akọrụ egeru atọ ntị n'ala nụrụ ikoro ndanda ebe achọkatakwanụ mma ekwu abịagba ma ihe eriri n'ikpeazụ gerenụ ya nnọọ Igbo mara m Igbo m ji aba na Igbo m ji eme ọnụ bụ akụkọ ndị ahụ bịara ahịa na ụfọdụ akpụkpọ akụkọ dịgasị iche iche bụ ndị nke bịara ahịa n'ụbọchị taa bụ Mọnde bụ abalị 6 nke ọnwa 10 afọ 2025 n'usoro ndị Igbo ji agụ ahịa ha tata bụ afọ n'ụtụtụ taa ndị unu ga-anụ olu ha bụ mụnwa n'onwe m Uchenna Clever Ọnụọha nwa grandma ya zụziri nke ọma bọbọ nkịtị n'onwe ya nwoke na-agba mbọ ka ike kwere ya mana nwaada nwoke ọcha Clara anaghị ekwete na ana m agba mbọ odogbo ama mbe na wọta Clara o nwere ihe ịghọtara n'ụtụtụ a gịnị wetin happen o nwere ihe ịghọtara n'ụtụtụ a ga-esi ọghọtara gịnị ka onye ọwa ebo ka ebe ọ chara m aghọta ya kelee ọha na eze Igbo ndị ọma Igbo dị samsam ị hụrụ ọchị na ị nwere ka isi hụ ọchị n'ọnụ n'ụtụtụ a olee otu unu mere eji m aka na arụ siri unu ike asị m ya gazie unu biko nye unu m uche mkpesi n'ụtụtụ ihe amụ ndị morning I no get strength cheta arịọla m anyị the morning o arịọla m ya some minutes ago gwa nụ ya o biko onye na-adịghị njikere ịgba ọsọ ya agakwalala anwụ kpasuo ya ama m na-aghọta ya bụ ihe onye na-adịghị njikere ịgba ọsọ ya agakwalala ebe anwụ gara nnọọ kpokọọ were osisi dụwa ya Clara nwoke ọcha isi ọbụla kpọkara ibu ka ibu na-agba ama m na-aghọta ya bụ ihe ahụ nyere gị demotivation iji nọrọ n'ihu ure nna ihu ladies ndị kọpa ndị a ndị ọzọ bịachara what do you mean iji wee nọrọ n'ihu ndị a kpụkpara m n'ọkpa chi ịgba m n'ala ewezụga tebụlụ gburugburu ewezụga tebụlụ Barry Cosmos Uchenna Clever kara ewu onye agbara n'ala Thursday gara aga I'm sorry imechala m ihe niile ị na-eme n'ụwa mana ị hụrụ nke ahụ Clara enweghị m ike ịfọget ya inehọrị enweghị m ike ịfọget ya inehọrị mgbe m bịara bịa cheta nnọọ na-ekpu m okpu agụrụm ahụ mụ na gị na-eme ihe a ebe ị na-enwe respect ebe nọ what of that okpu agụrụ onye m respect kwara na I respected the cap gị kpụkpara nnọọ chi ịgba m n'ala hapụ ọ wee kwenso Clara bete ewezụga tebụl ahụ na so you go for me for grand so ihe mere anyị weziri gị n'elu tebụl oke m na-ekwu gị na-demonstrate no verse iwe wele gị but meanwhile you're looking good thank you so much afịburukwala ihe ekpu a na anya m zụtara ịma asụ ọkụ na-ere nwa awọ n'ala lee n'otu isi macha ọ naghị adị mma onye iro gị tụọra gị aka sị ebe a ka ị ga-ada gị daa uche m enweghị ihe ọzọ gị forgive ichere na aga m ada n'ala chapụkwana ihe mere na-emela ịmaghị na nne m mụsiri m ike ọ dị ego aka ọ dị nwaanyị ọma n'ụtụtụ a ka anyị ga-eleba ya anya bụ mmemme ụbọchị ndị nkụzi ịma yesterday bụ Sunday ka a nọ mee ya Teachers Day anyị wee na-ajụ gị n'ụtụtụ a gị bụ onye na-ege ntị sị kedu onye nkụzi ahụ kụziere gị ikekwe n'ụlọ akwụkwọ ọta akara nke praịmarị nke sekọndịrị maọbụ mahadum ị na-enweghị ike ichefu celebrate aya this morning kedu onye nkụzi ahụ mere gị ihe ịbụ taa kedu onye nkụzi ahụ ewezụga ya na ndụ gị oge ị dị na ya ị gaghị eru ya oge eruola mgbe ị ga-eje celebrate that teacher maọbụ those teachers ama m na-aghọta ghọta ya bụ ihe n'ihi ya ị ga-agbalị gaa na Facebook this morning gawa ebe ahụ na Facebook ị garuo Facebook search ya maka Eko FM kliki ịkpam kiriwe anyị live gwa anyị aha onye nkụzi ahụ na ihe o mere gị ọzọ dịka ibe ya wee bụrụ ka esi akpaso ndị nkụzi agwa n'obodo anyị bụ Naijiria ọ na-amasị gị Clara kedu onye nkụzi ọwụ icheta otu obi ama gị mma uche nwere onye nkụzi anyị na-akpọ Nwanjọ na Imsu Nwanjọ na Imsu Nwanjọ Nwanjọ ị na-ede exam Nwanjọ bata ịmama ọ na-egekwa ntị ị na-ede exam ị na-ele ule Nwanjọ abata ga-esi tie properly ọgụtụ na ị na-eme mmapi
gị sitie properly ọkwa ya nọ Chineke gọziere m nwa njọ ndị nkụzi adịka mkpa eziokwu ndị nkụzi adịka mkpa otu ị hụrụ m nwa bụ nwa gara mma o nwere ọtụtụ n'ime ha mere m ihe mbụta nke na-ewezuga ha ị nwere ike ebe m nọ na-ekwu okwu ị gaghị enweghị m ike ịnọ ya mmadụ dịka Chief Remigius Ọhaka nwa Chinemeze o ji akpọbata n'ihe omume redio ebe a o so na ndị mere gịnị kụziere m Chief Remigius Ọhaka nwa Chinemeze nke mbụ mgbe isii ọha ji egbe ma ya gaziere gị nọ Aunty Eucharia Ezekwe asị m onye dịka gị ya akọla Demian Amadi Dr. O.C. ihe a na-achọ ezigbote mmadụ ya gazikwara gị Associate Professor Amamewola Professor BJC Anyanwụ ndị gara imsuga ama onye m na-ekwu maka ya tinyere Dr. Alex Onyebuchi Sir Andrew onye kụziekwaranụ m na Ọhaji High School Mgberichi tinyere Sir Oke ha mkpam ụwa ọma ha na imsu ihe awụ ndị mere gịnị ndị bịara n'ọgbazie anyị si ya gazichara ọnụ ebe o buru ibu o wee bụrụ ya nakwa ọtụtụ n'ime ha ha karịrị akarị anyị gụpụta onwere ka anyị gụpụtawo na ebe a chi ga-ejikwa chi ga-abọ anyị wee na-ajụ gị sị kedu onye nkụzi ahụ mere gị ihe ịbụ n'ụtụtụ ahụ gaa na Facebook zibatara anyị ozi ka ọ dị ka anyị gbapụ ya ọsọ na akpụkpọ akụkọ Vanguard gezie ntị Wike Fubara na ndị okenye steeti Rivers enwe n'ọgbakọ na Port Harcourt bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na o nweghị mgbe m mepere ọnụ kpuo na o nwere ihe jikọtara Jonathan na ndị Boko Haram Buhari na ndị Boko Haram ka Jonathan kwuru kwụsị na ịdị na-ana ndị na-ere ahịa ntakịrị petty traders ego ụtụ levy ka Soludo gwara ndị ji ọkwa gọọmenti na steeti Anambra bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na pụtanụ bịa kọwara ndị Naịjirịa ka unu si mefu ego dịtarị naira 14 14 trillion naira bụ ego unu nwetara site n'ego mkponye aka fuel subsidy ma ọ bụ anyị adọkpụrụ n'ogo ụlọ ikpe ka otu serapụ gbara ndị gọvanọ enwere n'ala anyị na onye minista na-ahụ maka isi obodo anyị bụ Abuja bụ Nyesom Wike. Iko mba ụwa afọ 2030 ihe anyị chọrọ bụ ụlọ ọgwụ ọ bụ ya ama egwuregwu bụ stadium ka ndị mba Morocco gbara ndị na-achị ha dịka ha na-eme ngagharị iwe. Chineke chọọ iwepụ Emilokon ọ maka ọ ga-esi eme ya ka Tunde Bakare kwuru bụ akụkọ na-ada tọrọbọlọ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na Tinubu gara na steeti Plateau na-ekpori ndụ n'agbanyeghị ihe isi ike na ịta ikikere eze ndị Naịjirịa na-agabiga ka Atiku kwuru o nwebeghị mgbe m nwara ya anwa ịkwụsị nwunye m ịbụ onye okpukperechi ụka Kraịst ka Tinubu kwuru bụkwa akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ọ gụchala so naanị ndị kpọrọ Jonathan ụgwọ chọrọ ka o soro zọọ ọkwa onye isi ala Naịjirịa n'afọ 2027 ka Oshomole kwuru 2027 aṅakwala ntị na ọkpụkpọ oku ndị mmadụ na-akpọ gị si gị pụta bịa zọọ ọkwa onye isi ala Naịjirịa gị na Tinubu aghaghị ka Jandor gwara Jonathan. Ị kwesịrị iburu aba ekele bugara Tinubu maka ịmabunye gị ego iji rụọ ihe niile rụrụ na steeti Abia ka osote onye isi oche ụlọ nnọchite anya ala anyị bụ Benjamin Kano gbara gọvanọ steeti Abia bụ Alex Oti. Ọ dị egwu ike gbọrọ ọ sị na Tinubu nyere Alex Oti nọkwa o kwesịrị ibu aba ekele ha ka gị na-ebugara onye isi ala Bola Tinubu
maka ịmabunye ya ego o ji rụọ ihe niile ọ rụrụ na steeti Abia. mana Alex Oti enwere mgbe o kwuru na enweghị ego ha gbazila. Tinubu ọ na-amabunye Alex Oti ego ọ wee ego Tinubu unu ghọta ihe a. ma ghọta udo. Tinubu ọ na-amabunye Alex Oti ego ọ wee ego Tinubu ịnụkwa ego Naijiria ọ wee ego Tinubu amami na-aghọta ọ naanị Alex Oti ka amabunyere ego. O nwere ọtụtụ ndị gọvanọ amabunyekwara ego kete kpọkpọ. mana Alex ji nke ya ọgwụ ndị amabunye ego ji arụpụta Clara nwoke ọcha nwoke etiela ịgba n'ọrụ agodo na-aba ka ịhụ ihe na-eme. ọ wee kwuo ya gị na-eme nwoke a akpọrọ Alex Oti etiela ịgba na gịnị n'ọrụ. Nke a gakwara beyond ihe ị na-ahụ na social media. I'm telling you. ị ga gị were anya gị mee gịnị hụrụ jide anya gị gbara onwe gị ekeresimesi. ịhụkwara ebe ndị Abịa na-aṅụrị ọṅụ gị hụ ebe ndị Abịa na-aṅụrị ọṅụ ma ahụ nwoke a gị mara na ezi ọchịchị ọmaka amami na-aghọta ya bụ ihe. Gị mara na ezi ọchịchị eme na gịnị amaka ka ọ dị ya bụ osote onye isi oche ụlọ nnọchite anya ala anyị bụ Benjamin Kanu apụtala gwa Alex Oti na o kwesịrị everyday ya na-ekele Tinubu bụ onye mabunyere ya ego o ji wee na-arụ ihe niile ọ na-arụ na steeti Abia. Ya bụ nwoke a enwekwala mgbe ọ pụtara kwuo na ha hụrụ steeti Abia ha na APC ga-eweghara ya n'afọ 2027 na-abịa ndị mmadụ achịwa pepụl eme gịnị achịwa ka anyị anya ka onweghị ihe anyị nọrọ ma ọ bụkwa nwekwana ihe anyị hụrụ. Oshomole si na ọ nụkwala ndị naanị kpọrọ Jonathan ụgwọ chọrọ ka ọ zọọ ọkwa onyeisiala Naịjirịa n'afọ 2027. Ọ sị Jonathan pụta na ọ ga-akụ afọ n'ala. O tekwala m nụsọrọ olu Oshomole de oke mara mma ọ nọ ya amami na-aghọta. otu aka ahụkwa Jandor apụtakwa gwa Jonathan na ya nwakwala anwa ṅa ntị na ọkpụkpọ oku ndị mmadụ na-akpọ ya sị ya pụta bịa zọọ ọkwa onye isi ala Naịjirịa na ya na Tinubu ahaghị ya dịkwa njikere amami na-aghọta. Ọ dị egbo Atiku Abubakar apụtala were ọnụ gwa Tinubu ụwa ya na chi ya na ọ gara na steeti Plateau gaa na-ekpori ndụ na-agbanyeghị ihe isi ike na ịta ikikere eze ndị Naijiria na-agabiga. Kedu ihe mere onye isi ala Bola Tinubu gara steeti Plateau bụ ebe anọlie ozu nne onye isi oche otu pati APC n'ala anyị bụ nne Nentawe Yiwada amami na-aghọta. Ya bụ Tinubu aga Plateau Atiku si look at you ị gara ebe ahụ gaa na-ekpori ndụ ọ gwụchala ihe ma ị ga-aga nke ahụ metụtara ndị APC mana lee ebe egbugasị ndị mmadụ ebe a na-egbu ọtụtụ ndị mmadụ na obodo anyị bụ Nigeria. You know one go na this one where you wan go. Tunde Bakare apụtala kwuo na Chineke chọọ iwepụ Emilokon na ọ maka oge esi eme ya. Clara, why you dey ask me? Go deeper. Nike we Emilokon. Ọ sị ọchị iwepụ Emilokon amaghị m onye we Emilokon na ọ maka oge esi eme ya. Ababila wata ya bụ ihe. Uche don't dey hear this Emilokon. I say wetin e mean again Uche? Na my turn. Emilokon na my turn. Ihe awo oge m. Ya ga n'ụkpa okwu afa n'ụnụ ihe ọ na-ekwu Emilokon. Otu aka onye minista na-ahụ maka ọkụ latrik n'ala anyị Adebayo Adelabu apụtala gwa ndị steeti ọkwa Ọyọ ka Ọshụn na ọ bụkwa tọnụ ya wee Emilokon. O ruo ebe ahụ kwuo na ọ wee Emilokon ndị nke ahụ achịwa. You know? O wee bụrụ ya mba Morocco n'ihi iko mba ụwa amamaka iko mba ụwa ha nwa ga-eso ahazi n'afọ 2030. Ndị na-achị ha ebidola gbagharịwa ịrụ ama egwuregwu bụ stadium. Ndị mba Morocco si enough is enough. Ịhụnanị ya ekwuola maka egwuregwu ugbo na-agbakeriwela ala rụwa stadium ayara rụwa stadium maka na ụnụ ga-eso host 2030 World Cup. Na ihe ha nwa chọrọ na mba ha bụ gịnị ụlọ ọgwụ ọ bụghị stadium. Who stadium help? Ọ dị egwu. Otu Serap apụtala gwa ndị gọvanọ enwere n'ala anyị na onye minista na-ahụ maka isi obodo anyị bụ Abuja bunye Nyesom Wike na ha pụta bịa kọwara ndị Naijiria ka ha si mefuo ego dị tarị naira 14 14 trillion naira bụ ego ha nwetara site n'ego mkponye aka fuel subsidy na ha na-emeghị nke a ha ga-adọkpụrụ ha gaa ụlọ ikpe. Naira 14 trillion naira. Uche money dey this country. Money dey.
ya bụrụ maka ego dị ọtụtụ ego niile a nọkwa a na-agbazi ego money dị ezigbote ego dị otu serapụ abakwala mba ka ha si aba mana mmadụ achọrọ m ịjụ gị kedu serapụ na-abachakwa ihe ndị a niile ha kpọrọ mmadụ gaa ụlọ ikpe oke kemgbe anyị na-anụ akụkọ sirap na ọ na-awa ihu ya otu a ga-adọkpụrụ n'ụga bụta ahụbeghị m ndị ha dọkpụrụla gaa ụbọta m na-anụkarị akụkọ ha otu a ga-adọkpụrụ ịghọtago ha na-anwa ọ dị egwu ihe eme na ndị mmadụ na-ahụtazi otu serapụ dịka nkịta na-agba ụja eze na-anọghị n'ọnụ ọ dị egwu Wike Fubara na ndị okenye steeti Rivers enwe n'ọgbakọ na Port Harcourt kpọmkwem n'ụbọchị Satọde gara aga ndị mmadụ bịazie na-ebugharị akụkọ na nke a ga-abụkwa iji wee hụ na udo lọghachiri na steeti Rivers nke ọbụla a na-emesi mee iji hụ na udo mere gịnị lọghachiri o wee bụrụ ya o nweghị mgbe m mepere ọnụ kwuo na o nwere ihe jikọtara Buhari na ndị Boko Haram ka Jonathan kwuru uche akụkọ a bịara akwụkwọ na-akwụgharị no Chineke mekwela ebere Jonathan apụtala kwuo ya ịghọtala n'ihe dị otu ahụ adịghị onye oti mkpu Buhari nwụrụ anwụ onye oti mkpu ya wo Garuba Shehu apụtakwala kwuo na enwe ihe dị otu ahụ dịkwa na ha bịara na-ekpe otu ya out of context n'ọwa ihe o kwuru amami na ghọta ka ọ dị ka anyị leba anya n'akwụkwọ akụkọ Daily Post gezie ntị 2027 Tinubu ga-akwa afọ n'ala ma Atiku na Jonathan pụta sị na ha na-azọ ọkwa onye isi ala Naịjirịa ka onye bụbu onye enyemaka Atiku bụ Demola Olarewaju kwuru bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ndị agha ala anyị na ndị uwe ojii azọpụtala mmadụ 6 atọrọ na steeti Taraba ndị Naịjirịa enweghịzi ntụkwasị obi n'ebe INEC dị ka otu pati African Democratic Congress bụ ADC kwuru 2027 a na-akwanye m ọkụ n'ahụ ka taa ka echi isonyere otu pati African Democratic Congress bụ ADC ka Tunde Bakare kwuru bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ndị Igbo dị na mba Canada akpọọla oku ka atọhapụ Nnamdi Kanu dịka ha kwuru na ọnọdụ ahụike ya na-akakwu njọ ka taa ka echi ndị obu egbe awakpo ha n'otu obodo na steeti Plateau gbuo otu onye gbim ozu ya dọrọ ma merụọ ọtụtụ ndị mmadụ ahụ ebe niile adaala jụụ dị ka a napụrụ aka chịburu steeti Akwa Ibom bụ Udom Emmanuel ndị ọrụ nchekwa ya bụ akụkọ na-ada ebelebe n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na oge eruola mgbe ndị mmadụ ga-achọ ezi ọchịchị na mpaghara Afrịka ka Peter Obi kwuru bunye anyị ngwa ọgụ ma ọ bụ unu lewe anyị ka anyị na ndị ọkpa egbe bandit na-egbu anyị ka ndị bi na steeti Sokoto kwara n'akwa n'ihi oke ogbugbu a na-egbu ha ọ dị egwu uche ime nga ga-emegide mmadụ ihe uche will be forced to defend yourself egbuola ndị mmadụ too much na wao ọ dị egwu mere ya bụ ndị bi na steeti Sokoto ji wee na-akwa akwa n'oge eruola mgbe a ga-ebunye ha ngwa ọgụ sonye ọla chebezi onwe gị n'oge eruola mgbe a ga-ebunye ha gịnị ngwa ọgụ ma ọ bụ elewe ha ka ndị ọkpa egbe bandit na-egburu ha na-egbusi ha mana nwaada nwoke ọchaklara ọ bụ ibunye ndị a ngwa ọgụ ga-asọlvụ problem a ọwa ajụjụ ọzọ ekwesịrị ịjụ ịma ọ bụghị iwere mmiri nye enwe bụ nsogbu ị ga-anata nwukwa ya iko igofi koleta mbak ebewala ha ugbu a bunye anyị ngwa ọgụ ebunye unu ngwa ọgụ a ga-anata m unu ya mụnwa akwadoghị nsi bunye unu gịnị ngwa ọgụ kama gọọmenti n'ọrụ dịịrị ha bụ ichekwa gịnị ndị ha na-achị
abịa na nke a gọvanọ na-achị steeti Sokoto ihe o gosiri bụ na ọ kụọla afọ n'ala n'ichekwa ndị ọ na-achị. Ọ bụ ihe o gosiri, no two ways about it. Maka ihe a bụ ihe mbụ dị ara gọvanọ ichekwa ndị ọ na-eme gịnị ọ na-achị na ngwongwo ha nwere. Ka anyị na-ekwe mara ma nwere ihe anyị Peter ga-ekwute. Obi ekwuola ya kwuchie ike n'oge eruola mgbe kwesịrị inweta ezi ọchịchị na mpaghara Afrịka. Uche ka onye ga-abịa n'ọnụ enweta ezi ọchịchị na mpaghara Ọ ya nwa bụ gịnị nsogbu. Ka onye m ga-eziga. Ebe niile adaala jụụ dịka a napụrụ aka chịburu steeti Akwa Ibom bụ Udom Emmanuel ndị ọrụ nchekwa ya elela sekuriti ya niile napụ ya. Mana gọvanọ steeti ahụ ka ọ dị ugbu a bụ Ụmọ Eno aha ndeke Ụmọ Eno ọ sị na enwe mgbe ọ napụrụ aka chịburu steeti ahụ bụ Udom Emmanuel ndị ọrụ nchekwa ya. N'ihe dị otu ahụ adị na ọgọ na-enwe ihe dị otu ahụ a ga-eme na ọ ga-awụ ndị inspektọ onye inspektọ ndị uwe ojii ga-eme nke ahụ ma onye kọmishọna ndị uwe ojii ga-eme nke ahụ. Ọ dị egwu o wee bụrụ ya ike gbọrọ Tunde Bakare apụtalakwu na a na-akwanye ya ọkụ n'ahụ ka taa ka echi isonyere otu pati African Democratic Congress bụ ADC. Amamịghị na-aghọta ụmụnna ike gbọrọ ka ọ dị na-abịa ịbịa gbuwe oge ọbụla ka anyị gbapụ ya ọsọ nyonyeke n'anya na akpụkpọ akụkọ Punch. Gezie ntị. Ndị ọkpa egbe banditi ka na-egbu anyị n'agbanyeghị mkparịta ụka udo ha na ụfọdụ ndị ndu obodo anyị nwere. Ka ndị bi n'ụfọdụ obodo e nwere na mgbago ugwu kwuru bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Punch. Na ya bụ otu akwụkwọ akụkọ Punch ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na gọọmenti steeti Imo amalitela ịkwụ ndị ọrụ steeti Imo ụgwọ ọnwa opekata mpe 100,000 naira na 4,000 104,000 naira. Osote onye isi oche ụlọ nnọchiteanya ala anyị bụ Benjamin Kano esuola aka n'ala dee n'ire n'otu pati APC ga-eweghara steeti Abia n'afọ 2027. Ọ dị egwu. Benjamin Kano gịnị? Ọ dị ego ndị Abịa ihe nweta mgbe a bịara ya bụ akụkọ bịara nnọọ mkpọpụ n'ọdọ nzirịta ozi soshal midia Nwada Nwekọcha Clara ndị Abịa abịa nnọọ bulie na-achị ọ nweghị ịchị ọchị bụ isiokwu orukwa mgbe a ga-atụ vootu gị mee gịnị ga-epụta bịa tụọ vootu ma ọ na-abụghị ya echicha akpa ọchị ihe ga-emekwa amamịrị na-aghọta ndị APC tụọra APC ha ga-enwe ine amamịrị na-aghọta ya bụ ihe ọzọ dịka ibe ya wee bụrụ oke anaghị eri ihe onye mere gịnị mụọ anya ghọta ya bụ ihe ka ọ dị nwaanyị ọma gọọmenti steeti Imo amalitela ịkwụ ndị ọrụ steeti Imo ụgwọ ọnwa opekata mpe 100,000 naira na 4,000 104,000 naira. Ya bụrụ na ịnụbeghị ịnụ na ya ugbu a ọnwa oyoko ebreki go rekọd ọnwa oyoko ebreki go rekọd. Ya bụrụ na ị maghị steeti Imo na-agbazi ndị nke mbụ na steeti kacha akwụ ndị ọrụ ya ụgwọ ọnwa opekata mpe ka dị elu. Eziokwu. Afta ha nwa Lagos na-esote ha maka Lagos ji akpọ 88,000 naira minimum wage. Steeti Rivers na-esote Lagos n'azụ. Steeti Rivers jikwa na-akpọ 85,000 naira minimum wage. Steeti Akwa Ibom na steeti Bayelsa ndị nke a na-agba ndị nke anọ na ndị nke ise ha nwa ji akpụ ndị ọrụ ha 80,000 naira minimum wage mana leenu steeti Imo 104,000 naira ka ọ dịkwana ụfọdụ ndị ọrụ si na yes ha enwetala alert a ụfọdụ ndị ọrụ si yes ha enwetala alert a. Ọnwa oyoko dị try ọ na-agbalị ọ dịghị gịnị mfe nke a na-abịa dịka ọ bịara bịa gbapechaa ya bụ okporo ụzọ flyover ọrụ na control asọmta kpọmkwem ya bụ ihe amaka ọgbakọ ezumezu ekwe na-aghọta Emmanuel Iwu Anyanwụ International Conference Center ya bụ ihe amagbu onwe ya bụ ihe eme gịnị amagbu onwe Clara ịhụkwanụ flyover ifeanyị iwu ihe dị mma gị kwuo na o mere gịnị na ọ dị mma ma ọ na-enweghị ihe ọnwụ nke a ga-enye aka belata oke kpochikpochi okporo ụzọ
a na-enweta gịnị ebe ahụ N'eziokwu. ndị si steeti Anambra ndị si Port Harcourt amami na weta ndị si Abịa ebe ahụ dị nnọọ ka ebe a na-asụkata ha gịnị isi mgbe ọbụla hold up na-adị ebe ahụ nọ mbụ ebe ọzọ ya bụ flyover akpekpara ukpe bụ ihe dịka nọmba 1 Nazi Agbala Poly Junction ejiri n'aka na gọọmenti steeti Imo ha na-ege ntị ebe ahụ chọrọ flyover a mee gịnị chọsie ya ike Clara Nwokocha onwe na mgbe ị nọrọ ebe ahụ close to 3 hours agwara m gị eziokwu I no go lie you one place gịnị ka a na-akọ anọ m ebe ahụ ta granọt 500 naira Chineke ị kwesịrị ịghọta nọ na ahụ ebe mmadụ nọ na hold up ta granọt 500 onye rege granọt rechere granọt ya onye na-ere granọt si anyị bata ụgbọala na-achị anyị na-eresi ndị mmadụ gịnị ka a na-akọ mmiri na-ezo that day ana m akpọ gị asị onye ọrụ okporo ụzọ ka ọ gịnị kpachapụ anya ọ dị ka anyị gbapụ ya ọsọ nyonyeke n'anya na akpụkpọ akụkọ desitesiman gezie ntị ọchịchị etiti agaghị eji mgbọ egbe apụchi ikpe ziri ezi bụ jọstis aka n'ọnụ ka ndị ọkaikpe Nnamdi Kanu kwuru bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ desitesiman na ya bụ otu akpụkpọ akụkọ desitesiman ka anyị hụkwara akụkọ abụ nke kwuru na onye atọni jeneral steeti Imo amalitela ọrụ kwuo okwu kwụsie ya ike bụ mkpa ọ dị mmadụ iji ọrụ ya kpọrọ ihe ọrụ ndị nkụzi na-arụ dị ezigbo mkpa maka otito anyị ka Ụzọdịmma kwuru ebe o kelere ndị steeti Imo maka ịpụta n'igwe bịa nabata onye isi ala Tinubu kemgbe afọ 2019 ruo ugbu a akụtuola ngwongwo na ngwongwo ndị Igbo nwekarịrị 2,700 over 2,700 ka otu ọha na eze ndị Igbo kwuru Uche anụghị m aka ụnyaahụ ọ na-ewute ha si na ndị a na ihe akụtuge n'ọkwa disandat na-arụta na uche ebe arụtụghị aka ahụ nwere ka o si wee dị ghọtala mana na wao ike gbọrọ gọvanọ steeti Imo Hope Uzodimma ekeleala ndị ọrụ ekeleala ndị nkụzi na ọ sị ha nwa dị ezigbo mkpa maka otito anyị here is the lie ndị a dị gịnị ezigbo mkpa mana ajụjụ ekwesịrị dị na-ajụ a na-elekọtakwa ha anya nke ọma a na-elekọta ha anya gịnị nke ọma o nwere ndị tichas larala ezumike nke a na-akpọ penshọn 10,000 naira 15,000 naira ụfọdụ sef amalitebeghị kpọwa ha akpọwa mfat onye ọbụla kpọrọ onwe ya eticha ugbu a na Naịjirịa ị ga-emetere ya ebere ịhụgodi ya gị metewere ya ebere okwu ya ka anyị ga-eleba anya ma anyị ga nnọọ jee gbapụcha aka ahịa tanyetụ mmiri na akpere anyị lọghachie anyị agbapụzie ya ọsọ n'ihi ya ka ọ dị nọrọkwa ebe ahụ imekwala ngagharị
of Imo State. We have come up with a lot of laws. We have come up with laws that will not only improve Imo State, is something that we believe that is the best so far. And in making these laws, there are areas where people like him can come in, help the lawmaker representing his constituency. Okay. There are areas where we call for public hearing. Ask him where has he shown him his face Okay. to contribute in a public hearing, in a bill or in a motion or in anything that he feels that he has problem with. Okay. Recently, there was a public hearing on issues about medical detention, and we want to find out the benefits and what medical detention is all about in the state. And a lot of people came, people who were in the medical field, the doctors, a lot of people came, and this was things that we have done to improve the lives of Imo State. This bill is still pending, and he has a right to come and contribute. So people are saying that, oh, the legislatures are rubber stamp, they are this, they are, but they don't have any facts to prove that. Anyway, we'll go into that later on the show when we start dissecting some of these things. I wanted just to react, but I like the point you've noted, the need to come and contribute as well. Yes, It is, and it in is- advanced countries, Yes. you write. So the people have the right to walk into the State House of Assembly during sittings and add their voice. Of course, we have a gallery. It's Okay. open to everybody. You can come in there. If you have any issues or questions, you go through your Your rep. legislature, your rep, and you can even write a bill or a motion, and he brings it up to the floor of the House. So how many people have done that? Even in the National Assembly, there are private bills that people can sponsor through their reps. Here, you can do the same thing. Well, it's good to say it, but does it actually happen? Why wouldn't it happen? Because at the end of the day, the bills, even the ones the House of Assembly members even bring, it's very difficult for it to even be had, listened to, even assented to. And that's another angle. People think that going there is a waste of time. Don't you think so? No, they need to find out truly if it's a waste of time. There are process of going through this. If you meet all the requirements, there are so many people. For example, in Imo State House of Assembly, there are 27 members. Every one of them have bills and motions to come. Yeah. You have to do it in a way that is evenly distributed. It's not that it's vetted that whatever you bring cannot go. Remember, you're making a law for your people. So it is you that is responsible for improving the lives of the people through the laws that you make. Okay. By bringing in development to your place. And also in the areas of appropriation and things like that, you know what to lobby for your people and what to bring in those areas. Okay. All right. That's great. Now, people, you have heard it from the rep member here in the studio. You have a right to attend their sittings and bring up a bill through your House of Assembly member representing your own constituency, because you are not an elected member to speak on that floor. That's correct. Change can't carry my pencil. Change my classmate. When I want to use my pencil, I call you change. I call you change. I call you change. See a change. Young pencil, pencil, pencil. Change young pencil, pencil, pencil. Change young pencil, pencil, pencil. Clara nye m pensụl m pensụl pensụl m Clara nye m pensụl m pensụl oge ọbụla gị were pensụl m pensụl idechi gị na-ede gị ji nye m pensụl m pensụl pensụl m Clara nye m pensụl m pensụl ọkpa gị nwa ị ga-enyerịrị m pensụl m normally o wepụcha akpa na ọwa egwuregwu na ihe Clara nwoke ọcha iji my pen iji my pen ndị mgbe m ji nara gị pen nyere gị si gị fil ihe na logbook yesterday nyere m ya uche it to me. eyiri gị wine pen give it to me iji my black pen iji my black pen that means uche tajigere gị ala anya wine pen ọ ya ka o nyere pen na-akpọzi mụa uche
Clara nye m pensụl m Clara nye m ọrịpụ n'ọnụ rịpụrụ n'ụdị ole ọwụ nchụwa nwaanyị ma ha edewara gị ya Clara wait ọwụ nchụwa nwaanyị ugbu a ma ha edewara gị as what Uche eweteribeghị mkpọ nwaanyị si na nchọwa ụwa nchọ ịgbado nwaanyị ugbu a ma nawa permission from you as what ị ga-were ihe anye that girl ya gazi ike chai Uche Chineke mere gị ebere ịma na Uche na-etofela m Uche repent ịgba nwaanyị enyi nzuzo repent I don't pass that now level go do see this person of 18 come out now na-agba nwaanyị enyi ugbu ọwụ na tebụl zụta abacha na ihe ndị ọzọ yogọt eji agba enyi ebe Uche na-azụ yogurt ngwa ya ugbu a sị ikpetala ka ọ bụ ikpeta ahụ ọ sị na okpeta ahụ si weta ya sị paakị ara m ka lawa ọ weta enyi ugbu a dị ugbu a Uche gị nwa ga-ewere ọkpa na ị ga-akpọ abacha ahụ n'ọnụ m agwa gị sị ikpetala ka ọ bụ ikpeta ahụ ya sị no ekpeteghị m ma kpọọ weta paakị ya take away Uche why you like this ka m lawa ụlọ why you like no why you like this ibe gị na-akpọrọ lekwe Davido zụrụ nwunye ya G-Wagon aka niile ọha n'otu G-Wagon aka Uche niile ọha n'otu G-Wagon ọ dị Igbo mụrụ nsama m ọzọ n'ụtụtụ anyị ga-eleba ya anya bụ isiokwu agbadoro ọkpọ na ndị nkụzi if you can write your name thank your teacher mamina wasa n'ụbọchị ụnyaahụ bụ Sọnde ka ndị nkụzi nọ mee mmemme ncheta ụbọchị ndị nkụzi gbaa gburugburu ala anyị bụ Naijiria nakwa gbaa gburugburu ụwa n'eziokwu Teachers Day anyị wee na-ajụ gị n'ụtụtụ a sị kedu onye nkụzi ahụ mere gị ihe ịbụ taa onye nkụzi ahụ ọ ga-abụ icheta gị smile ọ si ewezugakwanụ this man ewezugakwanụ this woman oge m na ugbu a agaghị m anụ ya olee ticha ọwụ ị ga-agbalị bulie ekwentị gị kpọbata maọbụ zibatara anyị ozi na Facebook anyị mana ya bụrụ na ị chọrọ ịkpọbata n'ụtụtụ agba anyị onye nkụzi ọwụ ị ga-agbalị ebulie ekwentị gị kpọwa akara ekwentị ndị abụọ 0911 20,022 0911 20,022 maọbụkwanụ 0707 454 1014 0707-454-1014 maọbụ gị gaa na Facebook ị garuo na Facebook search ya maka Echo FM ECHO FM gị kliki ịkpam nwee ike kiriwe anyị live ebe ahụ zibatara anyị ozi gwa anyị onye nkụzi ahụ ị na-agaghị echefu na ndụ gị a ị bọọla chi ye Uchenna nwa God ụtụtụ ọma anyị dị nnọọ mma ya gazie Chief mmadụ Canada enyi ha wan esi m ụmụ akaba village dị mojebe m kwebiri na abụọ ihe ikwuru enwere ihe mere mmecheta one headmaster a na-akpọ ya Philip ebe 1960 to 70 a na-akụziri anyị that man a na-ekwu na ọ dị wicked but ọ dịghị wicked ma onye nọ na klaasị ya maka amụtaghị ha akwụkwọ obi a na-adị ya mma ọ ga-achagide gị ihe otele gị mụta akwụkwọ iwetara ebe m na-eje ahụ ya and about he's going to rest in perfect because all men even I not feel the number and not that school no get. I wouldn't take over the turn the and not to call but only can get me by game at school game either school no matter what Hannah on one in the class not only 15 bar for the half of the pass the animal table and the kitchen and put there and the Pana Jesus. Amen. I want. ya gaziere gị n'onye nke m ya gaziere gị bọọla chi ye ndewo nke ha ụja ka Chineke dakpọ really in those days I remember very well very caring and ha jiri anyị apart from the fact that ha nakwa ha pịa anyị ha ọfụma but ọ dị ka ihe good friend na enyere anyị one of them Mr. Hyacinth Ewulon, Onyamomara, in Ezini State local government. And that was, he taught me primary 4 in those days. And the consul to Jomad, my mom too. If the back was showing me, Chineke. Olga Froke, Bua, Bua. Moke, only Kushani English. When I share punctuation mark, I never got off my. Yes, okay, I would say. Oh, no, no, full stop. So, in short, two of them are Charlie Bear, may their souls rest in peace. And my joy that over a shaman of one as in the Hakushi, you kitchen, no line, age. Then he one while I did it. Have on. So, not every flogging or punishment.
Ndewo. ya gaziere gị nọ na Facebook anyị n'ozi nke si n'aka Destiny Chibuike osi Owere zibata ozi ọsị Clara na Uche na anyị na-elu uku ọfụma this morning. Ya gaziere gị ọsị Uche biko na nhapụ kene Clara aka na tata bụ ụtụtụ Monde. ọsị Clara na Uche na ịhụrụ teachers ha nwawo greatest asset enwere n'obodo. Eziokwu. Na teachers ha nwa kụziere president, kụziere lawyers, kụziere barristers. In fact, ihe ọbụla mmadụ bụ taa onye ahụ ga-agarịrị under a teacher. Mana abịa n'obodo anyị abụ Nigeria na ndị ndu anyị na-eleghara teachers gịnị anya. Where is the lie? Chai. Kedu ebe asị dị gịnị n'okwu a? Abịa n'obodo anyị abụ Nigeria, mmadụ mepe ọnụ kwuo na ọ bụ teacher, gị sigodi ya sorry. Chai. Gị sigodi ya gịnị sorry. Gọọmenti anaghị elekọta ndị nkụzi anya ma otu ma otu. Kwuo na mkpụrụ mere gaa n'ọtụtụ mahadum ndị e nwere n'ala anyị bụ Nigeria ewezuga sorting, ụfọdụ ndị nkụzi agaghị eri nri. Eziokwu. Ewezuga sorting, ihe ụmụaka na imekwa ọfụma na exam, imekwara ewezuga ire textbook na ihe ndị ọzọ, ụfọdụ ndị nkụzi agaghị eme gịnị, agaghị eri nri. Ihe ha ka mahadum. Ọ dị egwu gaa n'ihu nwaanyị ọma. Ozi nke si n'aka King Edwin nke m ọ sị na ụlọ akwụkwọ ọta akara ya na onye nkụzi ọkacha mgbe ahụ hụ n'anya na onye kwene kụziri ọfụma wo Nwaada Ndikom na ụlọ akwụkwọ Central School dị na Amike 1 Nderi. Nọkwa wee bụrụ ya echetala m oge mgbe ahụ mgbe anyị nọ n'oge agụmakwụkwọ sekọndịrị saa Okenye saa Andọrọ kpọmkwem na Ọhaji High School dị na Mgbirichi Heko Rice mgbe edukeshọn eji ụtalị apịanye mmadụ ụbụrụ n'isi eji igbe agwa ya onye ọcha lara ọwa agbacha gị ụtalị asị gị maintain ya steez gị a ga-agbachakwa gị ụtalị o asị gị maintain ya steez gị asị gị don't cry don't cry. Ihugodo onye nkụzi obi amapụ gị. Eziokwu. Nsị gị ị hụrụ nwanja m na-ekwu okwu ya na old school ihu ya otu oge jos ihugodo onye nkụzi obi eme gịnị amapụ gị. Mgbe anyị gara Ọhaji High School Mgbirichi nwanna ale o nwere ada ka isi ị na-abịa school ya kụọ 8 ọ ga-akara gị mma na ịlawara. Please ọ ga-akara gị mma na imere gịnị ịlawara. Amami na-aghọta ya bụ ihe o nwere ala ka isi nnọọ bịawa ịbịa ga akwụkwọ ya akụọ 8 nke ụtụtụ. Ọkada na-ebute gị ụgbọala na-ebute gị nke a mekwara nke a na-eme gị nne gị eji ikpe ahụ nna gị na-arịakwa arịa ọ ga-akara gị mma na ịlaghara gị n'azụ. You don't dare. A ga-apịa gị jaja ma wee jide gị ebe i buru expo na ị na-ede ihe jekwa jụọ ese a ga-eji ụtalị see gị map of Africa n'ahụ. Ị bọọla chi ye. Ụtụtụ ọma Uchenna Clever. Ụtụtụ ọma Nwada Clary Bonachi. Bọlachi nwoke ọma. Afa m bụ Dike Henry. Works layout akpọ. Gaa n'ihu ịnọ. Ya na mbụ ana m ekene ndị nkụzi n'ụwa niile. Ọkachakwa ndị nke Naijiria n'agbanyeghị na Naijiria enweghị ihe ha kpọrọ ndị nkụzi. Anyị na onwe anyị bụ ndị akụziri akụzi, we still value them. Na-ayọ ekpere nyere n'isi ha. Onye nkụzi izizi na-echeta nka na-ekwukwe ya ọ ka dịkwa ndụ bụ my mother, nne nke mụrụ m. Nwaanyị abụọ mere mụnwa ụmụ ya niile ya na ndị niile ọ kụziri. No nonsense person, Mrs. Patricia Dike. Ifu ka o si eme even ka o si apịa m ụfọdụ ndị na-eche na ọ bụrụ ya nwa mụrụ m na school because ịchọ n'ịba mgbe ile n'anya ka o si handle nwa ya nke mara na ị ga-ekwu okwu. Ndị nke ọzọ Mr. Eke leta Abanobi ndị ịbịa na secondary school na school ngoro na seminary school, my teacher Mr. Zubike that taught me English language. Ya na ndị nke ọzọ ana m asị ebe ha nọ ndị nke dị ndụ ka Chineke na-enye ahụ mgbasi ike. My mom then onye dịka nwụkwana ka Chineke nara mkpụrụ obi ha. Na-ayọ ka gọọmenti Imo steeti, gọọmenti Naijiria ha etinye anya welite ọnọdụ ihe nkụzi ọ na-eme everyday
academic standard of education and everything and allow because of to has the electric they were ndewo ya gaziere gị no o wee bụrụ ya otu a ka anyị sizi nnọọ gaa na IMSU Associate Professor BJC Anyanwụ nwoke omenyo ha Clever, what is this? Clever, gịnị dị ihe a? Sisa, what is get out. Come on, get out. How do you ya gaziere gị onye Get to ask class. Who's the governor? Dr. Alex Onyebuchi Everybody. ya gazichara ọnụ Get to point it. Dr. O.C. ha na-achọ Prọfesọ Koga Isemeka down. Isemeka. mkpa m ụwa ọma Otita carry me. anyị na-ekele ụnụ ebe o buru ibu ịgba ụnụ eziokwu ụnụ rụrụ ọrụ dị egwu na ndụ Uchenna Clever Ọnụọha ndị dị ka ụnụ ya akọla m ma ndị nchetara ma ndị nne echetaghị ụnụ bụcha ndị nke m Because of English. ọ dị na Facebook anyị n'ozi nke a si n'aka Dr. Mrs. Mmaole Barasi Owere ọ sị hụrụ onye nkụzi nke ya ahụ His Grace AJV Obinna na ya nwa onye kụziere ya na gịnị na Avan o wee na-akpọ oku sị ka anyị tụtegharịa njirimara na ugwu e nwere ebe nkụzi mere gịnị dị ọkwa ị na-aghọta ma hụtakwana bịa na-akpọ oku ka ndị mmadụ mara kwuo mkpa ndị nkụzi dị na gịnị n'obodo ọ sị ka anyị na-ekele ndị nkụzi maka ịgba ha tirila n'ebe ndị na-amụta ihe mere gịnị dị na ka onye ọbụla tikọta aka ọnụ ịhụ nnọọ na nkụzi ọrụ gbasatara nkụzi bụ ọrụ mara gịnị ọrụ mara ezigbo mma ọkwa ị na-aghọta ma nyekwanụ ha ezi nkwado ha chọrọ ya gaziere gị nụ Dr. Mrs. Mmaole bara ịbọọlachi ewe nke a kụchapụla ọ n'ebe ahụ n'ụtụtụ a ndewo si n'akụkụ redio gị pụọ ịnụ si n'akụkụ redio gị pụọ ngwa gaa n'ihu okwu ndị n'ezinụlọ dị mma ndị nkụzi na-agbalị ebe ọ dị ukwuu eziokwu m niile onye mmadụ nwe n'ụbọchị taa ndị nkụzi ama ọ dịghị izi ịkwụ from morning to afternoon ọ dịghị izi mụ masị mme ya gị na-emeli ya so ana m ekele ndị ụba na praịmarị skuul onye nkụzi anyị na-akpọ ya abụbọ ọ na-agbalị ebe ọ dị ukwuu o wee eziokwu na ọdịndụ madam ụmụaka anyị na-akpọ ya ọra nji ndị a niile gbalị ebe ọ dị izu n'ọkụ na n'isi kpọchiri ndị a na ha mụta ihe a ga-akpọba ya ebe imu ha anyị na-agụ ihe gbasara English na poem so ana m ekele ndị nkụzi ebe ọ dị ukwuu so onye ọbụla nwere aka ga-enyere ya mụzụ salari ha ebe a na-ekuzi nwa n'ime ihe ọbụla ga-enyere ha aka nye ha ọ dị mma ọ dịghị izi ịkwụ from morning to afternoon so ana m asị ka onye ọbụla nyere ha aka ma ndị gọọmenti ha jichi ike nyere ha ụgwọ ọnwa ha mmaji ka mmaji ka onye nwe edogo gị na Clara ịgbalị ala ahụ na m otu o chere mma gaa n'ihu n'aha Jizọs ọ dị egwu a ya gaziere gị nwaanyị lọla di m gaa n'ihu na Facebook anyị nwaanyị ọma n'ozi nke si n'aka injinia Frank Uju Ebelebe si Amawụsa Douglas zibata ozi ya n'ọtụtụ ụtụtụ ọma ndị di na nwunye kachasị di na nwunye ndị ọzọ mma na steeti Imo ọ si Happy Teachers Day nye nne ya nakwa ndị nkụzi ọzọ gbaa gburugburu mba ụwa niile ọ sị na o nwere ihe ọbịa debe ọ sị no teacher no generation otu a ka ọ dị ọ sị ka Chineke mezie okwu ndewo anyị ahụ n'ozi gị na Facebook anyị ememe ọnụ Sylvia ọsọ ụtụtụ ọma na ọ na-ekele Mr. Clement Okehie onye amaokwu Orodo nke kansụl ime obodo Mbaitolu nke steeti Imo ọsị Chineke gọzie nwoke a ebe ọ buru ibu ya gaziere gị eno ememe ọnụ Sylvia ịbọọlachie Bola Uchenna nwa God. ụtụtụ ọma Na Clara. ụtụtụ ọma Esi m Imo steeti akpọ. Ọ dị m ma esi Imo steeti akpọ. kedu ebe ọwụ n'Imo steeti Na Mekede. gaa n'ihu tinye ọnụ n'ekwentị gị ahụ ịnọ Mekede. Ana m ekele ndị nkụzi na steeti anyị. Especially that ebe ekele ebe a, o nwere onye nkụzi anyị a na-akpọ Madam Final. Ọ dị nkụzi mba mathematics. Bakpa ọ dị nekwa ya sotu mathematics n'ime zero. Ọ kakwara gị mma ndị bi na pasịrị gị lakwuo. So that ọ gị akọsi ya nwa nwa chọpụta si nwere zero ihe ọ ga-apịa gị that day. So ọ dị madam isi na ọ na-ara
Ndewo. Ya gaziere gị nọ nke ịtamụrụ atamụ ka ị na-ekwu na redio gị welitecha olu gị elu ka ya mee gịnị ya dasi ụdị ike mana ka ọ dị nwaanyị ọma ịma mgbe ahụ ndị nkụzi ya na-akụziere anyị ihe a na-agba anyị ụtalị mgbe ahụ anyị na-ahụta ya dịka ha na-emegbu anyị emegbu ị ga-asị nwoke a gbara wike mana anyị ji ekpere ahụ ekpere ọjọọ mgbe ahụ si hụrụ onye nkụzi a ọkụ ga-esi n'eluigwe gbaba oke ị hụrụ onye nkụzi a anyị na-afa ya anyị na-akastị ha anyị hụ ka mgbe ahụ asị onye nkụzi a onye nkụzi a mana ụzọ ebe ole hụrụ na gị mana ewezuga ndị a na ndụ anyị kai ụfọdụ n'ime anyị kara ịkpụ anwụrụ n'aka eziokwu ụfọdụ n'ime anyị kara ịdị na-aṅụ ihe ọṅụṅụ kwuo na mkpụrụ I'm telling you. mana ndị a ji ụtalị pịapụ rọbish dị anyị n'ime Eziokwu. agbacha gị ụtalị otu ịhụ ha na nrọ gị na ọsọ na-eme Eziokwu. mana ebe ole hụrụ ha echetala m mgbe ahụ anyị nọ n'ụlọ akwụkwọ ọta akara eweli olu mgbe ahụ ịfantị na-ewuli elu ebe ndị paramari ga-ebi iya ewu ebe ndị paramari ga-ebi ịfantị na-ewuli elu ebe ndị paramari ga-ebi iya ewu ebe ndị paramari ga-ebi gị hụ otu onye nke ọwa otu nwaanyị ọwọ apụta n'ihu skuul bịazie na-emi ya emi otu a ịfantị na-ewuli elu ebe ndị paramari ga ya na-emi ya nchọkọm iya ewu ebe ndị gịnị ka a na-akọ ịfantị na-ewuli elu ebe ndị paramari gba nkịtị stand up, I won't give you money. a na-emi ya emi ị ga-ekokwa m ego this morning ịfantị na-ewuli elu ya bụ ihe la-atọkwa ghọta ya bụ ihe ụlọ ndị fantị bidoro rọwa kemgbe esi ụlọ elu ọwa arụpụbeghị ya rukwa taa mgbe ahụ anyị ị ga-apasive edukeshọn n'imi ị ga-eji imi gị otu a pasive ogene edukeshọn maka na o nwere akịka anyị na-eji ehicha sileti anyị mgbe ahụ ijisi ike asị gị dee gị sọghị kịta aka tara anyị kata ihe a tara anyị kata tara anyị kata 3 hours nọ na-atara anyị gị tara anyị kata a deta ya kpam onye nkụzi gị gị buga ya onye nkụzi gị ele gị anya si detala bịa nye gị good vararam somebody afọ ọmụrụ abịala ego ude a hichaa ya heo Clara chọọchị agbasaala nụ na mmadụ afọ ọmụrụ ele ego udu nke onye nkụzi gị nyere gị na slate ebe ya ọmụda na-ahụbeghị ya anya ya ọfada ahụbeghị gị ude anya i were ego udu Uchenna Clever hichaa Jesus Christ heo ị ga-ebekata akwa datide si good a ma ọ mee m na-ahụbeghị anya good a gị mata ka anyị si echerishi good mgbe ahụ ọwụwa nke ugbu a e nwere ọtụtụ n'ime ha nọ na mahadum enweghị n'aha 13Fs anọkwa na-agagharị bambam na-erikwa noodles n'elu ya na-agbado nwaanyị n'elu ya na-agbado nwoke n'elu ya ọtụtụ n'ime ha 17Fs na-ekwu okwu n'isi ha nọkwa na-agagharị dịkwa bold na-aza izi na Facebook na-aza m izi na Facebook mana mgbe ahụ ime ebe a dị ị ga-eru n'uju ya ka mmadụ ọnwụnahụrụ gị ị ga-ewuru ewuru kwawuru akwawuru you go cry now ya dị serious n'akwụkwọ gị thank you so much dị ezigbo serious mba ezigbo serious ọ bụrụ na ndị enyi gị ndị ọzọ ọhịa enwe nke nwetara F uche ị ga-emegharị enyi chọwazi ndị a dị serious chọwa ndị dị serious mgbe ahụ ma ndị na-agaghị uche hara nyere onye dị intelligent n'ụlọ akwụkwọ mgbe ahụ ka ụmụ nwaanyị na cluster on na nke ugbu a onye bụ benzo if you no carry benzo nobody go cluster you eziokwu mana mgbe elu bụ ala ọsọ ị mara akwụkwọ mgbe ahụ uche ị na-ahọ ya ahọ you go select am ma ọ mara mma ma ọ jọrọ njọ otu akwụkwọ ga na-akpụrụ ide gị a na-akpọ gị akpụrụgidecha gị uche mgbe ahụ akpụkpọ na-atọ akpụkpọ na-eme gịnị na-atọ mana nke ugbu a ị na-anya hụ gold na-ebughị Benz ụlọ onye lega gị ị ga-ahụ somebody gaga nnọọ university o nwere na 7Fs ya dị comfortable na-anakpa parents ya ego lodge ọ dị ego ịbọọla chiye ịbọọla Uche na Clara na bọọla chi ndewo anyị na-ekele ndị nkụzi kụziri anyị n'ụlọ akwụkwọ na ihe anyị weta ewetu ndị nkụzi eche na anyị gara ewe ya o nwere ihe nkụzi anyị anyị na-akpọ ta shege nna ekwu shege ọ sị ya ga-apịa gị shege ịmasị nna ekwu ahụ o ji agba igwe
every month gị bịama skuul gị na-agaje skuul gaa na-eleji anya n'azụ mara na igbe ya ọ bịamana gị mega ahụ igbe ya nga ọ bịa gaga agbabi nwe ha jee ha ịbịa bịkwasị ya misie gị n'ụzọ nga ije skuul chegewa aha gị and mgbe ahụ ememe handwork eji azịza eme handwork ya bịa mgbe ahụ ya ewepụ akịka ya azụ na-agagharị ele onye handwork ya azịza ya ebughị ibu ya wụrụ ma azịza ga-ebu ibu ya gba gị ya n'azụ shege ya sị gị ya ga-apịa gị shege compost manure ihe eji eme mgbe awolowe ha anya eji egbu ya wụrụ ma gị mee ịrụ ọrụ esi fraịde anyasụ tọzdee gị jegbu awolowo n'igbu ahụ ke gị ị ga-ebega akwa anyasụ ahụ tiri mmadụ etu n'ogige egbu adọmara ọkpọkọ ga-akpara ya jema skuul ma ọ wụ ya a ga-apịa gị shege so asị m ka mkpụrụ obi ha zi ike na ndokwa amen amen ya gaziere gị nọ na Facebook anyị n'ozi nke si n'aka Levi Ọparugo o si irete dị na kansụl ime obodo Owerri West nke steeti Imo zibata ozi ọsọ ụtụtụ ọma dia presenters na ọ na-ekele n'ụzọ pụrụ iche Mr. B.O. Ujunwa onye prịnsịpal Irete Secondary Technical School dị na Irete oge ọ gara akwụkwọ ya na mfat ọ na-ekelecha ndị nkụzi niile gara mgbe ahụ ndị nkụzi na ha na nwa amadi rụkọrọ gịnị ọrụ ya gaziere gị nụ gaa n'ihu Clara n'ozi nke si n'aka Ifunanya ọnụ ọha ọsụtụtụ ọma Clara na Uche ọ si nwanne m nwoke na biko na ekelere ya onye nkụzi mathematics ticha ya bụ Oriakụ Celestine mba egbu larala ala mmụọ ọ sị na onye a bụ onye a na-elere ele nakwa na-akụziri ha ihe kụzitere ha ọfụma n'ụlọ akwụkwọ sekọndịrị Clara nwoke ọcha back there take me back to the old days. Kedu ka m ga-esi ete eke gị nọ ya hụ na o nwere akara m ọ wee bibi lọngọrọ ọ dị Igbo mụrụ nze ma ọzọ bụ n'ebe a ka anyị ga-enye rịkọm iji hụ ohere jee nabata ndị ọbịa anyị n'ihi ya ka ọ dị nọrọ ebe ahụ emekwala ngagharị ị ga-anụ ha olu anyị na nwa mgbe nta agagharịkwala agagharị